Ogo nwa mmanya kedu kilo gị dị otu a gịnị na-eme? Ogo chelu. Mana asị na awara agba ọsọ efe na nkịtị. Enwe ife nji wee bịa. Gịnị ka iji maka ya wee bịa kwuo okwu ka nghọta ife na-ekwu? Ọkwa na nwaanyị ọgụ. Ọ nwaanyị. Gịnị ka nwa nwaanyị mere? Ọ nwaanyị. Gịnị ka o mere? Ọ nọ na-anụ ntị. Nwa na-enye ọ na-enye m nsogbu o. Ediketego m na-edi sis from honeymoon. Amazu m salt amamu nke ọwụzi ahụ. Honeymoon emele. Kedu ihe na-ekere iwe o mere? Ozi ọ na-eje. Nwaanyị na-eje ozi n'ụlọ. Ọ na-eje ozi. Ịbata ụlọ etu ị afọ akwa tụsa ebe niile onwere nke ọ na-eme. Akwa ya tụsa na ebe akwa tụsa ebe nwa nri ọya na-eshi. Ịbata agụ a na-agụ iji ọya na-eshi. Akwa ọya na-asụ. Akwụkwọ n'ụlọ ọya na-alụ ka eme sọ m na-eweta ego nke ụdị isiokwu na ya ịma na Tinubu na-achị ọgụ nke bụ isiokwu na m na-egote akpa rice tata echi ọgwụgwụ amakwa m ka ọ na-amụ Ekwensu anyụ isiokwu n'okwu m tekwe isi nọ na-amanye m rice amara m ka ọ na-amụnye ihe ga mmadụ ebute akpa rice 50 kg tata ya na-akọli okwu na-aga akọ amara m onye ọ na-amụnye akpa rice. Oke ka anyị wepụgodu nke rice sef kedu ibe si na ọ na-emekarịcha gị na-ewe gị iwe? Ọ na-agwa ege m ntị ikwu ụgwọ ahụ okwu 200 ọgbọdị 20 ka ọ na-ekwu 200 ka ọ na-ekwu ya kedu ibe chọrọ ka eme ya kịta? Anụchago m ke mmadụ ya eme manwụ nwoke edighi nwadị asị na nwoke anwụrụ manwụ anụchago m biko ka ebe bụ ibe nwa Chelụ ka m gwa gị ma ị na-anụcha ma ị da anụcha marriage is for better for worse. Ọkwa ibe unu kwuru that day n'ọta bọsụ unu nọ na nke ndị fada a na-awụ unu flower ọkwa ibe unu ṅụrụ n'iyi unu si na marriage is for better for worse. Let me tell you something. Gbaa mmụọ gị kpii wepụ obi gị na nwa m nwaanyị na-eme nke a na ọ na-eme nke a anakwa na-anọ n'ọnụ ofu onye were ka ikpe beta achọla m ka gị na-ekpebi ikpe na ihe m chọrọ because onwegokwa iwe nwa nwaanyị gwa m maka go na ide abatakwa n'oge ọ na-abịa isi na akwa ịba n'ụgbọ isi na nke a ịba na nke a mana ibe mebụ na ego ka nna achụnụ ego ka nna nwoke na-achụnụ ọsọ gị chụbala ego ọ na-alụ ọrụ ma jigide ego na-akụtu ọgba abalị ka mmadụ eme kedu bizinesi na-eme amakwa m na ide ma ihe nke piki na chekwa kedu bizinesi emegide ọya gbọkọ osisi 7 bata bebe gị asị nwoke ji ụlọ mana ego ka nna achụ ị na-achụ ego lekwa anya ka m gwakwa gị okwu ebe iji azụ ejewo because why mgbe gboo mgbe enu dị ka nọọsa a na-anụ nwaanyị ihe izizi ihe emegodu sef bụ nwoke ọbụla topụtara okorobịa chọrọ ịnụ nwaanyị mgbe anyị nụ nwaanyị ebu ụzọ igote nkịta nye gị nwa nkịta gị na-anọ nọ chachachachacha 1 week 2 weeks 1 month ọ bụrụ na ikugbulie bifo wee kwuwe okwu na ihe anụ nwaanyị ka m gwakwa gị ịmakwa na ụmụ nwaanyị na-eme ife iwe ụmụ nwaanyị niile bụ otu ọnwa ka ha dị ọnụ ha bụ pawa ha akwe na-aghọta na ebe pawa ha niile dị bụ n'ọnụ ha anwa so anwazi na anwa asị ka ime nka ka ime nka na ihe mebụ na ihe enwebezi ndidi ebe inwe obegolo ndidi ndidi mmadụ sọ ndụta azụ ugbo ọ na-abụ gị pin ihe ọ na-emekarị na pin ihe ọgbama m ka ọ na-eme nke na-enwoke nkele bụ igwe wụ ndị m na-agwụ ọsịsọ ma matakpara ese tie ụgwọ ma kpatabija ma m onye ọ na-enye ọ na-ejesa ma mmụ ịkọ na-amụ ya akpara isi ekwesịkwara nwa kwudu ị na-esi na ọ na-amata echewo m iwe ndị igwe ọsịsọ anyị nwere disma na Tinubu agwa gị sị gị na gotube ego chụsibe ego ike before ijewe okwu nwaanyị izu bịa be m datide isi gị emekwu ibe dị na nwaanyị na ịkwadotechabe isi na ịkwadotego na ịkwadotechabe bikọta nego m anya amara m nọ si na lọvụ na-egbu unu lọvụ ọnwa bụ ukwu unu nukwe na nka achọkwa m ịnụ akụkọ owekwa ijide nwa nwaanyị dasa anya mpara nka n'ezie ka nwa nwaanyị si ejezi ka danga ịbịa kịta akọlụ m ijikwe ego jikwe eme nke ego ejikwe eme nka marriage bụkwa for better for worse ọkwa mechisi igbudu ka ịbata ịnwakwa anya anwa nụkwakwa na ide anụzi anwa na ntị gị n'ọnụ gị a ijeri iji eri ede egosi gị ibe ji akpọ m chifu igbudu n'obodo a ọbụna n'ime na-agwa gị ọgọ etu ka gị na nwunye si anụ iwe na-anwụ mata
etu ke na nwe say na want to na asum nya nwe ndi ma nwere ndo nworo na nna no nwa asum you ya no from me anu to go na asum you na anu mo ma agbo paka pagi we si ni da no se mo nwa mo nwaanyi ma ko gi agbo kwara ju we beto be mo no nwaanyi mo ko no mo nwa bu ti bi budu ekwensu anyi won si okwu n'okwu mmụọ ogo m nwoke ji ma agba bọọlụ oke ka mba be m John Bull kedu by the way kedu mmanya m enye gị ogo bụla mmanya ka m bịa ogo bụla mmanya ka m bịa ịṅụ na nwa ya nwaanyị edinetego m nwa ya nwaanyị achọghịzị m ịnụ na-enye ebe na-enye onye achọghịzị m ịnụ ọgọ achọghịzị m ịnụ kedu ụdị trouble na-enye dị m ibe a ọsọ gị bụ si gọ ya ọgọ bịa ije ọma kedu ibe dị gị na-ekwu kedu amara m ihe na-akọ akọ ọ chọrọ ịnọ akwụ m nnọọ agụụ nọ na-eme ogota akara ise erisia kele ma a na-awụfu ya awụfu bụ nwere onye ndose nilo na-enye maka na ọnụ ka anyị na-abụ na-erie ọ bụrụ echite efufu na irie nrie 50 kg akara rice 50 kg akara rice 50 kg rice na-ese kedu ibe ịba ọbụla ọsọ na rice ọgọ ụnụ anaghị azụ ụnọ ọgọ anaghị azụ ụnọ sometimes ọ nakwa esi nri ịma na ngwa gị sị gị na ada nọ n'ọnụ ofu onye wele eke ikpe ya ka m ji wee sị gịnị ya na-abụ bịa ka nụ from this side that is both sides of the story ihe njọkụ unu gwa m eziokwu na because adịba like nnọdụ be m ka m zuo ike a na-akọ akọlụgbada asị nwa chifu igbudu homi n'obodo a onye ọbụla ma mbọsị bịara ịnụ nwa m agwalụ m gị na m achọkwa nsogbu inekwe nwa m anyị fụkwa na ọ dị fresh from day one ịghọtago so nye ka m na-ajụ gị na Ijeọma kedu ihe kpata gị na di gị ji enwe nsogbu ka jugodi onye ama ya akpara isa jugodi onye nke na-agbaka ji isi ngwego na 50 kg akpara isa ọtụtụ ibu nwa jụọ onye na-amara akpara isa ahụ na mmadụ na-azụ ụlọ akara ise anyị na-erikọ ya ọnụ onwezigbo mbọsị na akata afụrụ n'ụzọ ọ bụla m nwere nri na-enye onye ọzọ nke ị na-eme mere mere gbapara ọgwa nke ya na mpa ekpere na fon ị bịa sacha ụlọ eme na ị na-azụ ụlọ na ị na-esi na ị na-eme nke ọ na-ezi osu sọm na-akpata ego onye a na-achọ ọrụ ọbụla eligide rice m chie jie chọọ ọrụ n'ire ime akaligo ọ na na-ekwu okwu rice ọ na-ekwu mmadụ sịba na ọ na-ekwu mmadụ ọ na-eme ihe oriri kwe ọ bụrụ rice enwe ike ka mgbụnyelụ gị rice na ebe m otu n'ihe na-ekwu bụ kedu ihe anyị eme ka udo dị ebe unu na-akpọ nọ ife mkpọrọ ụnụ nzukọ taa chọrọ m ka ọgọ nwaanyị anaghị azụ ụlọ lapụta ihe ọbịa n'iru na-ememe na-eme nwaanyị anaghị azụ ụlọ ọ ga-efuli mma alụ ọrụ ma alụgide ọrụ from 8 ruo abalị mpụtakwasịra ụlọ Ijeọma chekwe esi gịnị kedu ihe na-ekwu nwoke bata ọ bụ na aka lụrụ ime o mee ihe akịka ọ bụ ya ya eji wee na-eso ọ bụ ya ya bịa bụ ọgụ onwe dị ka o si adụrụ nwa ya nwaanyị onwe dị ka o si adụrụ nwa ya ebe ịta ma efuru ọ na-akụ n'elu ka ọdụ na-asị m ihe na nke o si adụrụ onye onwe ka o si adụrụ onye nwa emume mere achọghịzi m ka unu na-enwe ọgba aghara ọnya ka m ji okpu unu this meeting ibe me bụ na ihe ebidozi zaba ụlọ ọ bụ na ịda zaba ụlọ asịkwenu moto a wee zụ gị ọ bụkwa na ya nwa macha eme ọkụ maka nna agba ya nkịtị ọ bụla okwu unu wee bụ na ya na-ezo okwu ndị niile ọ na-eme n'iro na-ekwukwu ya ọkwanụ nke rice ịma ọbala ulu ọdụtegobeghị kedu ihe na-eme nnazie na mewe bil nnazie na mewe bil nwoke na-agwa ọgọ nnazie na ọgọ na-agwa si nwere fụ aka ọgwa tutu ọgọ si nwere fụ aka ọgọ si nwere fụ aka hey nna ya gbovu nke a karịkwa Ijeọma nwe ọnọdụ ebe Ijeọma
Ijeọma. Kedu ihe na-akpọ gị nọ n'ebe anwa since na-egbu m oge? Bute oche n'ime abụrụ ime kwụ ọtọ m na nwere okwu. Nke a na-ebutekwa oche ama m na udo dị. Udo dị, udo adịrọ gbasara m n'ọnọdụ a n'aka mgbago okwu nna na-agwa nwa. Ijeọma, o nwere iwe na-eme na be m, aghọtazi m. Kedu ihe na-eme ihe a? Kedu onye je n'isi be dị nwere ego sisi na taa? Ego m ebido gbofuwe. Ego na-efu ebe anyị dị bụ na ọ mụ were ya. Ị were ego m? Dike na-abazi mba. Ọ na-aga na alụ n'ofu kọmpini, kedu nke bụ n'oge nwa ji ewere ego ndụ n'isi be? Ewelu m ya maka na achọrọ m igote ihe. Ma nọzi n'ụlọ agụụ a na-agụ. Agụụ a na-agụgọ m chịnata gị dozi. Mpa, ọpịma na ọgị nwa kọsụ ihe niile. Kedu ka esi kọsụ ya? Ọpịma na ọgị nwa kọsụ ya, anyị na-anọkwa ọfụma since. Gee ka isi bịazi ikpi were oche kwụbụ ya, asị gị na ọrụ m ọgụ. Ekwensu anyị onsi okwu Asị gị na ọrụ m ọgụ, ọ na-akịtọ nna tago mụ na gị ya anọkwa ya o. Nke ọ bụla mfụ ka mma na-eri, and onwe ya emekịta ka mgba n'ilo. Ọ idose nwere yes. Mụ ka ị na-agwa? Because na anọ m dedi m na ọgị kọsụ ya, ịchụnata ọfụma anatago ka anyị nọwazi ya. Ị na-anọ be dị gị n'okwu gị ofu ebe na be dị gị. Ị n'okwu gị ofu ọfụma na be dị gị bifọ dị gị na-anata gị. Amakwa m ihe na-akọ, ihe ma bụ na ewelu m dị ego so Agwa gị na dị gị na-ekpe ikpe na ndị na-ekwukwe na na-agba foonu. Ma akụọkwa foonu go. Ma akụọkwa foonu go. Na-anyị ibe na-agba gị. Ijisikote ego n'ụwa mpụta Gaa Ijeọma chekwe ka mgbakwa gị. Kedu ebe i were n'isi be dị n'ọnya mkwugide dị udugodo mkpa ebe a? ihe ego wee n'isi bel ewelugo m ya wee golie nri. So ihe a ka imegide be dị gị wee nata. Ọ mgbawa n'ilo. Ọ gị fọrọ n'ilo. Nke na-agbagwa n'ilo. Onwe mgbe di m si gị na nna agba n'ilo. Oke, ọ bụrụ na di gị asịrọ na ị na-agba n'ilo, kedu ibe na-eme otu wee chụnata gị? Daddy biko ọ bụ na maka ihe aka iji kọọ. Achọkwa m ya. Ọ Are bụ you maka ihe aka working iji on kọọ. me? Nsị gị na ọmụ were ego nke na-abalụ mbakwa onye ọzọ ọ zụrụ nke onye ọzọ ga-abata na-abalụ gị mba. Ewelu m nke gị na ego nna m ka m were zụrụ m oshi ego nna m ka m were biko ọ bụ na anyị na-akpọ m anakwago m biko. Ekwensu anyị onsi okwu n'okwu mgbo kedu ihe mmedis gị ahụ ka imekwa n'ezu m ori na be m kwe ime ka o megide nye wee chụnata ya mgbe esi eji ọnọdụ anyị ọka ọnọdụzi ya anyị ka o zubezie m ori Ijeọma si n'ebe ka ị nọ